Ndị be anyị daalụnụ. Anyị ga-asịzi na anyị aghọọna one week, one trouble. Izu ụka nke a fatoyi mbụ na ndị Igbo dị stingy n'ebe Chineke nọ. Anyị si na nke pụta, anyị daba na nke a na-elu nke awụ Katọlik na ndị Igbo na-emegbu ndị ọzọ na ya chọzi ka a na-agụ egwu Igbo n'ụlọ ụka ya. Esi na nke a pụta, Bakare nọ ndị Igbo bụ tafa belewa na etu ha si wee gbu ya na ha woje nkwụ ike alcohol wee ya n'ọnụ. Ọ ma ife ya ọkpọ ha n'afa ndị Hausa, Fulani na Kanuri. Iwe eju ha afọ na-achọdụ iji ntị nụ alcohol wee rụzie na ndị Igbo wojie wunye nwanne ha n'ọnụ. O si na nke ahụ pụta, si na iro nsi na ọnya mebisi Naijiria. Ka m ghara ije baba na asị mmadụ ịtọ asịrị na mbaba na ya nọ igbu oge, mana ife nna ajụ Igbo wu Igbo ọ gịnị na-eme? Igbo o nwere ife kwesịrị ịdị oke mkpa, o nwere ife kwesịrị ịdị central na ndụ anyị, mana ọ dị mkpa na ndụ anyị maka etu anyị na ife si wee jee n'ụwa, ife a na-akpọ colonialism. Ife ahụ kwesịrị ịdị mkpa na ndụ anyị ewu kedu ife mere na mmiri na-afa Igbo n'eze kwa oge. Nigeria enweela ife a na-akpọ coup many times. Sọsọ nke eboro ndị Igbo ka a bara afa, ka a bara iboku, nke ya wee nyocha history ọfụma na-adị moyega onye Yoruba wee onye nyawu Lieutenant Colonel so wee mee nyawu onye isi ha, mana maka na ndị Igbo hiri nne na abara ya iboku nke Gideon Ọka abadia TVQ nke ndị ọzọ niile lidiri onwedo nke abara afa ethnic group ha. Igbo kedu ife mmiri ji afa anyị n'eze? Ife mmiri ji afakwana anyị n'eze ewu Igbo anyị na Chukwu adụ ọdụ mma. O nwere ndị kpọgoro m asị na nrụrụ ọrụ dụrụ mụ na ha, na m provuru beyond doubt na ndị Igbo si Israel, na m provuru beyond doubt na ndị Igbo nwere ebe ha si. O nwere ndị kpọrọ m asị maka mana ụta adụ ọdụrụ ha ife ha na-ayawo mmehie ha na ife a na-akpọ genocide trauma. Michael Mock ọ nọ n'ala Igbo oge a na-egbu ndị Igbo na Biafra. A Catholic priest na-ene ụmụaka kwashi ọkọ tụrụ anya wee sie na ụmụaka na ndị ya survive ya enwe permanent brain injury ya na kidney injury. That trauma so na ife mmerụ na ndị kwesịrị ide celebrate mụnwa mere sacrifice for them kpọziri m asị, mana akpọdụ ha si ibe na-ekwu Chukwu gbaghara ha, Chukwu gbaghara ha na ahụ adọrọ ha. Ọ maka na njeru n'isi mmiri chọpụta ebe Igbo si degasị akwụkwọ dịsi otu a. Ka m ji wee mụọ ndị Juu etu esi amụ akwụkwọ. Ndị Igbo, kọndishọn Igbo dịkwanụ mma taa compared to ọnọdụ ndị Juu 100 years ago. Hey! Eji Juu akọ mmadụ ọnụ akpọghị Juu 100 years ago. Ọ ya dị ka ọgụ gbafere n'Europe.
eji nyawo mba eji ha wee mee gịnị, eji ha wee ficha ntụ. Gịnị mere ha wee chọpụta na ha ya achọkwana ebe mmiri ya si wee mebi, wee chọgide eme gịnị. Ọ bụrụ na ife na-eme ha kwụsịna completely taa, mana ịdụọ ha aka n'ọnụ ha na-adụgawuru. Oge a Russia bara Ukraine, o nwere onye ji omena ya na-adị mma, an Israeli citizen, eme ihe o kwuru na Facebook, ha na-efuru ike etu Russia si wee ba Ukraine. Oge onye ọbụla na-eche na ume dị Russia, nọ 24 hours Russia emerie Ukraine, ọ sị na wee kene Chineke na ha nwa azọta n'onwe ha, na ịbata be ha dụọ ha aka n'anya na ha ya adụgawuru. Mana ha gụrụ 1 wee gụọ 2. Ha bịa nene na ha bịarụ na-eme gịnị 24 hours na ife ndị kpọrọ ha asị na afọ ụwa ha nwa. Before nke Holocaust eme, ha ebido na-agwa ndị be ha na taba nọ n'ebe ahụ na nna anyị ha gwara anyị na nke Chukwu nyere anyị. Bidonụ na-anata ebe ahụ. Ndị na-eriju afọ ha na-asọpọtụ ndị adaghị eriju, ha na-anọ ebe ahụ. Ndị ya akpawu ọkụkọ ha na-akpa, ndị ya akpawu efi ha na-akpa, ndị ya akpawu ewu ha na-akpa, ndị ya akọ ewukwanụ olive na ji na ha na-akọghị. Ha were nwayọọ na-akpakọ ama ahụ. Agwa ụnụ na ha rụọ na Hebrew University of Jerusalem before enwee State of Israel. Ọ na-aya ekwere oge ebe ahụ wee kọlọni ka ha rụrụ ya, maka ha mana ofu ụbọchị na-aya enwe opportunity inwetazi onwe ha, ọ bụrụ ha na-achị onwe ha. Mana ka ha gbagodo mbọ na-apụ n'etiti ndị kpọrọ ha asị, ka ọ ghara ịwụ ndị kpọrọ ha asị n'anya na left ha na-ene ha, ha n'anya na right ha na-ene ha. Mgbe na-ayọzi Igbo, pụọrụ n'ụfatoyi mbụ ka unu kwụsị iritetie, pụọrụ nụ Anelu ka unu kwụsị iritetie, pụọrụ nụ Bakare ka unu kwụsị ịgbakasị ha ahụ. O nwere ife ọzọ ha na-eme n'ebe ịtọ ha gbakere karịa, ha na-agbakọ karịa unu join ha. Ha kpọọ chi nke ha, unu na-eche na ọchị nke unu ka a na-akpọ, unu atụọrụ ha ego ha anaba. Bidozie nụ gbakọwarụ n'onwe unu. Ndị Igbo ịtọ gbakọ, ha kpọọ Chukwu, tụọ ego ahụ ha na-atụrụ mmadụ ịtọ ha na ndị dịsị ka ha, worie wee nyere onwe nke ha aka. Kpọọ ya obi, maka 24 hours ndị a negharị anya ha na-enesi ụnụ. Ọ na-agbaka ha ahụ, mana ọ na-amadụ na ọ na-agbaka ha ahụ. Kedu ugboro n'osisi a ya adụ Igbo n'anya, Igbo ewee marụda ife? O ruo na rotational presidency, Nigeria chefuo na-ekwuru okwu rotation. Nigeria chefuo nọọ Igbo unu enwe one Nigeria. Atara nghọta, atadị nghọta, maka Igbo achọghị ịzọ onwe ha. Igbo ya eme ka Nigeria mara na o nwere ifewe Igbo, and ife ahụ Igbo ya eme ka Nigeria mara na o nwere ifewe Igbo, o nwere ụbọchị o ya awụ ndị Nigeria chọọ ndị Igbo na ha ya afụ ha. Ekwukwana ekwuru na last week, a sị nọ Sabat. Ndị Igbo unu si Israel, ife eji wee marada steeti nọ na Middle East wo Sabat. Ndị na-arụ ọrụ oyibo na-arụ ọrụ ụnụ, ọ na-asị ụnụ bịa Saturday jee n'ọrụ. Bet ndị enwero ihe jikọrọ ha na gọọmenti, ụbọchị ahụ debe na iche. Naijiria chọọ ụnụ ụbọchị ahụ ka ha ghara ịfụ ụnụ, ka ha mara na o nwere mbado ka Igbo. Ma kwụsịgodo ebe a maka vidio abaha na 10 minutes, ọ da download na Facebook. Enyere m ego, enyere m anything, but share vidio a mee ka onye Igbo ọbụla watch ya. Daalụ.